ike niile nke eluigwe ṅụrịbanụ, igwe ndị mmụọ ọma niile kwebenụ kwe, gọrịbanụ ihe okike niile nọrubere ugwu eze Chineke. Jesu Kristi eze anyị ebilitego, gbubenụ opi nke nzapụta ụwa, ṅụrịa n'ekike gị na-amụke amụke, were ihe nke onye eze gị chawapụta. Kristi emerigo, ebube jupụtara n'ime gị, ọchịchịrị enwekwaghị ọnọdụ n'ụwa. Nne di ya sọbụ ka ṅụrịba, na-egori n'otito, ya bụ onye nzapụta ha n'obilitere n'ọnwụ na-achakwasị gị, ka ebe ha niile jupụta n'ụzụ aṅụrị, na-azaghachi nnukwu abụ ndị nke Chineke niile. Ndị enyi m ọma, mụ na ha guzo n'ihe ya dị asọ, soronụ mụ na-arịọ Chineke ebere, ka onye nwe odibo ya na-ekwesịghị ekwesị grahasi ya iji kwe ukwu otito Paska ya. O kwesịrị nnọọ ka anyị were obi anyị niile, mkpụrụ obi anyị niile na olu anyị niile na-eto Chineke, na-anaghị ahụ anya, nna ji ike niile, na sọ otu nwa ya dị nwe naanị, Jesu Kristi. Maka na Kristi ejila ọbara ya gbata anyị, kwuchitere anyị ụgwọ njọ Adam n'aka nnarị ụwa tụwa. Ihe a bụ emume ngafega anyị, mgbe ha ji egbu Kristi ezigbo nwa atụrụ, nke ọbara ya na-edobe ụlọ ndị niile kwerenụ asọ. Ihe a bụ chichi ya, mgbe ịzọpụtasịrị nna anyị ha, isiri na abụmọhụ ụtọ ha bụ ụmụ Izrel, duru ha ụkwụ kọrọkọrọ ha kụfee osimiri. Ihe ha bụ chichinu, mgbe ide ọkụ kposara ọchịchịrị nke njọ. Ihe ha bụ anyasịnu, mgbe ya na-agụchapụ njọ ndị otu Kristi nọ n'ebe niile, zọpụta ha na mmetọ niile, kpọbatakwa ha n'ọkwa gracia. Ọnọdụ ha na-abawanye na dị nsọ. Ihe ha bụ chichi ya nọ, mgbe Jesu Kristi dọbiri ụdọ igwe nke ọnwụ, si n'ili bilite n'ebube. Gịnị bụ uru ndụ gara ịbara anyị, ma ha sị na Kristi ya bịaghị bụrụ onye nzọpụta anyị? Nna, anyị na-elete anya ya dịkakwa n'egwu, ka nnukwu amara gị siri karịa nchịkọta, naanị maka iji gbapụta mmụọ, ka anyị jiri hanye nwa gị n'aka. Oho mmehie ihu ọma, njọ dị mkpa n'ụwa Adam metara, nke eritere anyị nnukwu onye mgbapụta dị otu a. Uchichi dị ngọzi karịcha ibe ya, Chineke họrọ ya iji hụ ka Kristi si na ndị nwụrụ anwụ na-ekulite. Akwụkwọ nsọ kwuru banyere uchichi ya sị, uchichi ga-efo dịka chi, ọ ga-abụ ihe m na-aṅụrị m. Ike nke uchichi ya dị ngọzi, na-achụsasị ya ajọ ihe niile, na-asachapụ ụta mmehie, na-eweghachite amaghị aghụghọ, na-ewetara ndị nọ n'oru obi ya ṅụrị. Ọ na-ewepụ akpọmasị, na-ewetara anyị udo, na-emeda ngala nke ụwa. Ọ bụ uchichi ya gọziri nnọọ n'ezie,
mgbe eluigwe na ala jikọrọ aka gbaa akwụkwọ abịakwa dozie agbata Chineke na mmadụ. Ya bụ nna nke eluigwe n'ime aṅụrị nke uchichi ya nnabata aja otito anyị na-ehunyere gị n'anyasị ya. Ọ bụ onyinye pụrụ iche nke ụka gị. Nara ọkụ Pasta nke ya. Ọ bụ ire ọkụ kewara ekewa mana ọ danyụghị adanyụ. Ọ bụ ire ọkụ na-ebike na nsọpụrụ nke Chineke. Ka ya na ọkụ nke eluigwe gbagwa na-enwu n'ike n'ike ka ha chụsaa ọchịchịrị nke uchichi ya. Ka kpakpando ụtụtụ na-enweghị ọdịda kwudo ire ọkụ ha ka ọ na-enwu. Kpakpando ụtụtụ ahụ bụ Kristi, onye siri na ndị nwụrụ anwụ pụtakwa ọzọ, bịakwa chakwasị ụwa niile ihe udo ya. Nwa gị onye dị ndụ na-achị ebe